Ọbụghị mgbe m nwụrụ ga-eburu asịrị gagharịba. O nwere ihe mere gwa m n'oge ka m nụrụ. Ọbụghị mgbe m nwụrụ ga-akọrọ asịrị gagharịba. Biko gwanụ m. Ka mara ọbụghị mgbe m nwụrụ ga-akọrọ asịrị gagharịba. O nwere otu m siri mejọ gwa m ya agwa ka m nụrụ. Ọbụghị mgbe m nwụrụ ga-eburu asịrị gagharịba. Enyi m biko gwanụ m ya na ndụ. Ọbụghị mgbe m nwụrụ ewo gagharịba. Okwu a bụ na onweghị onye mara echi. Ihe m ji ekwu ya bụ maka n'elu ụwa na-eme ntụgharị. O nwee ihe m mere gị gwa m ya n'oge ka m nụrụ. Ọ bụghị mgbe m nwụrụ ga-eburu aha m gagharịba. Ụmụ elu ụwa na-atụzi m ụjọ. Elu ụwa na-eme ntụgharị. A na-ekwu na mbụ osi nwoke lụcha ọgụ, ụmụ nwoke gbacha mgba, ụmụ nwanyị nwere akụkọ. Ma n'ụbọchị taa ụmụ nwanyị lụcha ọgụ, ụmụ nwanyị gbasịa mgba, ụmụ nwoke buru gagharịba. Gịnị ka m ji ekwu okwu wa enwekweghị onye mara echi. Onweghị onye mara echi ọ bụ ihe m ji kwuo. Enyi ọma m ọ bụ gịnị ka m mere gị enyi ọma m olee etu m siri mejọ. Jụọranụ nwanne m gịnị ka m mere ya. Jụọranụ nwanne m ele n'otu m si mejọ. Ọ bụrụ na m mejọrọ gị biko gbaghara m enula. Bụghị mgbe m nwụrụ ga-eburu aha m gbagharịba. Ụmụnne m ọnwụ ejula m obi. Ụmụnne m ọnwụ na-egbuzi m ka mmanya. Mgbaji ọnụ m ihe bụ obi ụtọ m. Obi ụtọ m bụ na mmadụ abụghị Chukwu. Asị na mmadụ bụ Chukwu anya akarị hụ m tati. Asị na mmadụ bụ Chukwu ha efe ụmụ elu. Ekele dịrị gị onye nyere m ndụ taa. Ekele dịrị gị na mmadụ abụghị Chukwu. O nwere ihe m mere gị gwa m ya n'oge ka m nụrụ. Ọ bụghị mgbe m hụrụ ga-eburu asịrị gagharịba. O nwere otu m si mejọ gị nwanne m gwanụ m. O nwere otu m si kwujọ gị gwa m ya n'oge ka m nụrụ. Siri kwuru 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 ọ na-emebi ihe n'ụla. Ọ bụghị mgbe m hụrụ ga-eburu asịrị gagharịba. Onye ma echi. Echi dị ime. Echi eteka. Ihe ndị a niile bụ aha ndị Igbo na-agụ nwa ha. Nwanne m ka njọ gị ị maara ihe ga-eme echi. Onye ahụ ị nyere ego ka egbuo ọ pụrụ ịzọpụta ndụ gị tomorrow. Ya bụ nwanne m onwe ihe ahụ ị ga-ama ọ bụ na eme gị ya ọfụ ọkụfụ na mkpụrụ obi emela ya onye ọzọ. Ndị na-eji ọnụ agbasasị ezinụlọ, ndị na-anọrọ ebe ha nọrọ bụ onye ọzọ, ndị ga-abụ ha banye n'ime ọhịa gbogbo m ha pụta n'ụzọ jọsọ onye bụ ndị oji akpa eli ozu, ndị ọnụ kaikai, ndị kwuru kwuru, ndị ga-abụ ahụ ka ị na-achị ọchị ha si mba ka ibewe akwa. Ndị ọganiru gị na-ewe iwe n'obi.
mụnwa ka m na-agwa okwu a. O nwere ilu ngwere tụrụla m. Ngwere si ya si n'elu daa, ọkụkọ gbapụ ọsọ ga bulie ya ụkwụ ngwa na-eleghị anya n'azụ. Ngwere wee nletacha nweta onwe ya wee jụasị, nke a iji speed bịa bulie m ọkụkọ, o nwere ihe na-esere mụ na gị? Ọgba m nọ n'elu ka mụ na gị na-ese ka ọ bụ ugbu a ifufe burule m kwụọ m otu n'ala ka mụ na gị na-ese? Gịnị na-esere mụ na gị iji were speed bịa bulie m? Otu a ka m gbasakwara aka m abụọ na-ajụ unu ndị kwuru kwuru ndị ọnụ nịdụ, why not you accept Christ? Ọ bụrụ na ọ bata n'ime gị, ya hachie ndụ gị, ụwa dịrị gị mma. Hallelujah. Amen. O nwere ihe mere gwa m na ndụ ka m nụrụ, ọ bụghị